obodo dike neni igba ma bata mkpọ ka jeke n'ọdọgbu ọgaranya na-eme ka chukwu odogwu nwere ego ma nwekwuwe uche ọgaranya nwere ụsụ wagị na mkpọ ịmago onye igba na-etili Francis Nwokeke ozikwa odogwu na mkpọ nwanne bụ enyi na mkpọ Francis Nwokeke ozikwa odogwu na mkpọ ojimote ma ọgọ na mkpọ Francis Nwokeke ọgaranya nwere ụsụ wagị na mkpọ ya bụ odogwu afụrụ chebe na ngịga nwere ife ọ na-emekarịsị San Francis Okechukwu Nwokeke udubanchi na mkpọ Udubanchi bụ nwa ka nwa ife o ji bụrụ udubanchi bụ na ọ na-emesi bizinesi ike ya bụ chairman Franking International Limited odogwu nwa importer and exporter of industrial chemical ma oil ma agro and allied products ọkwinụrụ ya bụ CEO Franje Royal Susu Limited n'Ọkọta warozi na Lagos ka alụrụ ya debela anyị okasị mmadụ na họtelụ n'Ọkọta niile ya bụ udubanchi ọgaranya warozi ebe ife niile na-emeri ọnọdụ ndị odogwu okasị mmadụ na họtelụ n'Ọkọta ọgbasili ike ya bụkwa odogwu managing director Miranu Industries Limited na Lagos udubanchi bụ odogwu mụrụzụrụ azụ n'indi odogwu onye mkpọ ga n'ilu ifebenaghị nọ n'ụwa na Chike Obi na amalụghị ekwe odogwu ya dịrị m udubanchi bụ nwa ka nwa ịgba na-etile odogwu Francis Nwokeke udubanchi onye mkpọ onye ọcha ọgaranya nwere nsogbu agụ ya na Francis Nwokeke ojimata ma ọgọ kedu n'ije ọchịrị osuwo na mkpọ Francis Nwokeke mgbachukwu kpere mkpọ olileanya ụmụ ogbenye na mkpọ odogwu ọbịa memụrụ ya bụ odogwu na oji ndidi wee bụrụ ya n'afọ wee chịkọ oge eji amụ odogwu 17 1970 25 Jenụwarị owelu nwayọ mụtu odogwu obodo wee nwebe aṅụ dị one n'ụwa maka odogwu abịagonu memụrụ ya bụ late Mrs. Grace Okeke nwebe aṅụli ebe ị nọ na nwa ga-abụghị odogwu n'ime Amafọ village na Mkpọka mụrụ odogwu nwa Obiletipa Gabriel Anenechukwu Okeke nna bụ enyi Mkpọnya mụrụ odogwu nwa enyi ya akpụlile enyi mgbada ya akpụlile mgbada udubanchi wee kelee ndị nwanyị lụta nwa nwere akala ọma Lady Ifeọma Jane Okeke Imanụ nwanyị na-atụ egwu Chukwu ịdị ka chọrọ nwanyị ọlụmeke na-ehi ụsọ dị ya makụ Chike Obi ekene ya nwama Olise ji ụgbọ aka ịnọ n'ụwa wee gọzie fa ozikwa 2 boys and the 2 girls oyibo ọkpọrọ ya balance equation ya bụ odogwu udubanchi na Mkpọ bụ ọchịla ọzụwa ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ fa dị ka aja dị na ndị etinyelu na biznes ya karịa ndị kpọjere obodo oyibo n'elu ụwa na-enye ekene udubanchi deli ilo dịrị ala na Mkpọ n'ọgbapụrụ mmiri si obodo laba mmiri ije na Central School Road ebe ọ
street light na-adị ka obodo oyibo ọkwa kwaro ka o ji ebute ọtụtụ bọs emee ya balọtụ ndị ọ danyelu febulu wee naba wee jee gbaba mbọ n'ụwa wee zụba ndị bebe omogara mkpọ idemesifike obodo mkpọ niile ndị mgbeji wee mụọ odogwu ọcha na-enwe aṅụli one n'ụwa na-ekene Chukwu maka na odogwu abịala Udubanchi abịa odogwu Udubanchi na mkpọ Udubanchi abịa omeli ife ego dị mfe n'obodo Udubanchi abịa ọmọgọ na mkpọ Ọmọgọ na mkpọ abịa ọbịa chọbịa weli ya chọbịa dịja erebe dịja nwayọ dị ya onye na-ekwu okwu ya n'ụwa bụ onye mbili na biya landlọdụ Chika Obi na mkpọ ọkụ motosaịkụlụ na bọọsụ ka mbụ wee bata biya ebe afọ ka nnọ wee gbaba ji biya ka nnọ wee bido ije obodo oyibo dị iche iche anọ biya luwe una na ma lukwe unenu wakwa biya ka si wee kwakpuo na be m biya ka nnụ Chika Obi dezuo obodo ezigbo mmadụ adịrọ feta Udubanchi na nwere ezigbo obu ọgaranya obi ya dị ọcha na mkpọ onye nnekwu ego bịa amụma egwu ekene ya Francis Nwokeke n'omume ọkaka Udubanchi na mkpọ Udubanchi ego na-akarịa ego ịgbara afọ ọnụ na mkpọ obodo ekwere ekwe n'ịka n'isi na mgbama ya elihe ọma Chukwu sitere na mkpọ onime eke na ọgaranya Francis Nwokeke odogwu Udubanchi na mkpọ Francis Nwokeke